Imo phobia na chief face. Come here lost so. Bule ma yete mami roruge. Ebe tiri agba m n'anya kwom ji. Bunye yelu. Asigo nyem guide. Amadu asigo budomi here. Asigo tiger. Guide na with tiger. Watch out. You know the step or back. Huh? Is that the back you can go? Yes, chief. Back no. What am I bang? Nonsense. Sorry. It's shut. Hey, ma'am, royalty. Before I'm for him, Papa na bogi diala. Here, wala. Na madon. You Papa here. We have a land na mahum bagaga. Msaga, I get you, man. Our project. Project. Ele ko wow. Kem go ga I got no horror. Oh, I love come some young good. The queen will tell on the sting go back, but I'm down, ever my Philip. No, I know my Philip. No, I got all kind of banana offer to pay. Took my hand and the banana and what corrital. When I lie yesterday, the hotel will be a so she then go back over there. Go now, my Philip. I got no hospital. Ya will log. I know log head. I know one mortuary, Naka. Resident care for our phone, the cemetery. Yawo. Transfer ship into our mortuary. Ya baga na mortuary. Ya no ganga. Dispatch file. File dispatcher. I prefer na grave. Ilipenga aga kugwala. Onye ga kugwala ili ogide ilu wodo. Wa so yo. Asoro de lanya na. Hey, otala maru because otende man nesha nwuba. Nwan kwesiri ime eve odo so hotel ka aga na igo obodo hotel share. Ejeme no sire no pa mochari share. Onye na nwan e bokala iga na otu mochari aga kpọ ndo mochari. You be na hotel onwukwa. Na nabata if not ari kponyere ndo onwu kama ibukute ngwa ai bukori ya mu. You must have atomata or mafo or like ifo. I know. Na ha genye project. I had one not to tell onye no ya ura ya go. Yen attempt there na kwoto gishkwana na akwo ga awo. Aga ba ya chifimo worldwide. Ultramodern hospital mortuary and cemetery limited incorporation. Yes. Wari binaya no chade me ya hihu. Ano prete me an pe ka mo prapo no olo ari. Olo ala. Olo kwesiri ilo maka na oya woka ha. Kuari. Chief Imo worldwide ultramodern hospital mortuary and then cemetery. Anga ka je progide gran chocha. Do more for it again. I'm going to cut my toma. Don't gently. You will mother go gently. I'm to try. Give you that. Big hand. You're going to put an apple again. Do more for to say, I'm not sure. What is it? Eh? Chief Amusu. Lolo. You must. Go. It's so. Go. One hour ago. I want to say, I have been around here. Give one. You get your can cemetery. What are you doing? Chief Amusu. I want to have a gun or go. I teach them more. A dog are going to cemetery. Come to Bianca. To Bianca. To more for the quagga. Chief Imon and Magara Calemono. Single. Chile. You may hold on the broke on the road on that. The honor to make the Kaya. Some chief Imon and Lola Magagatan. Let me take what the white money. Give a chief Hakano. Ya ka ozumozi Igbo niile ma ndị Anambra Enugu Nja Banile ya ka ekwe ndị Igbo niile bụ wasatụrụ makraka ote were chief ihe aka ọkpụrụkpọ chief ote bom ya n'isi chief Imo worldwide nwere kwana n'ụlọ
leadership ebe onwe ya n'isi ya bụ bụla ọla gawoge nkwụcha m gị wepụrụ ngwa Dubai chizi mọ ndewo no ndị mbụ dewuro no edewo ahụ obi chara ego dewo ya one time eletisi gị zotele m lekwanụ m osisi o ekele nsogbu mana ekele hụ nsogbu biko ka njụ unu aga agbalaga unu agbalaga n'obodo a ọ naanị ndị mbụ chechi n'obodo a maka echiri gị chief Imo worldwide sistema gịnị Lolo mba ka agbalaga unu mpa m chikwuru echichi abụ m nwa chief me na-ama ka nkwa gị ugbu chief otiti ka nnụla alụmdịrị ekwasịla gị aja ọcha n'ọchị so gị aja ọcha eso ọwa sọla gị ọdọ itole ọkwa ya ebe itole sie esisi nwee taịtụlụ iji enwe trọtụlụ ọkwọ machi ọ ga-enwe ma trọtụlụ ahụ anyị ga-akwọgbu ọkwado eriri na m efe isi agụ nwaanyị nwere taịtụlụ ga-eyiri ike gị esiara m agịga esi agụ mgbaleme m lebe m lee iji wasụkwa m ọdụ amazi ebi dịgachiri nwaanyị ada ịma ha mene ya ada ejiri ebere hafụ ya dị kwaga gị nwa benukwu gị ga akpa ahụhụ echiri akpa elu na nwa mkpụrụ orenji abụọ si agagara gị n'obi ị na-akpa ahụhụ agaghị oge gị ga na-eyipụ uwe ngo ga ndị mmụọ na ndị mmụọ na-amaga gị aka n'motel fọ gị one time ata ahụ ikiri itele lele onwe gị abụnyere bi arụ gị ka ọ nwere ihe nọ nga ịlele onwe gị anya n'obi gị gbalite gị na lọlọ sistema gị mene gị awọnụ blanda ful ya awọla ebiri ama enwela aka n'ike eshikọta ya n'ime ọkwa ya gị yiri aka gị yiri ọdụm ụdara nwanne m ọpụọla m n'obi n'isi ha tigba ihe ji mmege nwa nwata aka na ụdara na mkpụrụ anya na-ehe gị kpọm baskal like I should wear my clothes because of both of you ka ebe na-eme nke efe m ji ego m zụọ n'ahịa ntifu ya maka gịnị a na-ekwu nke a na-anụkwa nke anụ please don't try me ọgbaghị nwe nglam ọgbaghị ka ị na-atụrụ ngị n'isi bịa nwe sam ọmụ nwe nglis ka ọ nwunye m nwe ka ọ wụọ ele ndị nwe unu abụọ ka esi gara nglis m ji ego zụọ n'ahịa maka unu abụọ maka eyipụrụ efere ngụda ndị mmụọ na ndị eme ya igide eme ya mgbachiri ngwanụ isi m ngwanụ tijiri m ihe isi m ngwanụ abịakala m nso ngwa yipụ wene yudo yipụ wene idiot ọnụ ọhịa mụ na gị biri machine akọ ọmọdé ihe metere gị ya nwe nta ya ọnụ ọzọ mba kọma baje na bụ lọlọ ga ebe chebe ha ọsọ chebe enyekwele m ọda kana ndị akwụna yikọsi uwe odogwu abata n'obodo ife na-eme onye ntisi abata n'obodo obodo gbagharagharagharagha ọmakazi na-echili echichi wechizie gị chief Imo worldwide ọmakazi na-echili echichi ịtụgharị obodo upside down wejide mmadụ niile n'ọlụo wejide obodo niile n'ọlụo ordinary chief ka echili gị ọ dịghị otu a ordinary chief ka echili gị ọ dịghị otu a ọ bụrụzie nnọọ gị nwa bụ igwe mmadụ amapụtara
ịtọka nwa ịtọka ka nga nnọọ ga-ewere ko n'ofu ọmụmụ ofisi afọ ịbịa nọ n'elu n'anya m n'ọtụ igwe Chief Ndewo. Chief Ndewo. Ndotebe. Afu ndotebe. Okiri. Ikwan chief nkete. Mwen hiti gire. Oh, chief ke wona. Ha? About you couldn't. Don't cream water. Area no here no so. You not the level. You are disgrace to humanity. I hear war. Damn you. Come for him. It me him look for Mukwego. Don't go for him for this go. Anyone make any more. When I got closer. You want my guy me? Oh yeah. Toma da raza. Toari ambelem. Ebe. Wachi guragu. Ni wachi tatiye. Wachi atiana. Eh. Kama birishi uko na nini mnene? Mam sinkoto. Mago sewela haya. Gibi dobo wa mpe noge. Hamodi ishimpe. Mawu beno. Alukala numti. Kelube dalo. Ijile na ngana gobra mpe na abecheke. Onye ụlọ ọgwụ tagbu ya ka aga. Am chief echinechi. Ọkpụrụkpọ chief worldwide. Musiki tagbu dem. Come. Chaje dem gobe nelani. Come obodo. Mola msike meme. Cheklalum. Mime, aiga. Nke ego onye amewu. Season 1. I get met up for the end of the movie. Man, hey, okay. Mazu keke. Oh no. Kadu nke na awuri enu konye jike etopila achu oso. Udo dikwa. Udo adịrị. Gịnị mere? A sị gị udo adịrị. Ehu atala m igu n'isi. Ọ bụrụ ma nke gị ta igu n'isi, iburu igu n'isi jee ebe ego na anọ ya ata. Gịnị mere? Onye iberibe akpụrụ onwe ya Chief Imo. O meene arụ n'obodo anyị a. Nnukwutara ka o mere. Aghọta m ihe ị na-ekwu. Kọwara m etu m esi ji aghọta. Ị ga-aghọta. Maka ife awọ ọ dị agba ọsọ ihe n'efu. N'ụbọchị taa ka nwa m nwoke ofu mkpụrụ anya ji isi ụgwọ ọ ga-eleta mama ya n'ime ahịa dịka ọ na-agịrị ma ụmụ okorobịa ugbu a na ya wee rie ekwentị kwuche ntị ya na earphone ịbịa ọ ya nwa oge ọ na-aga n'ụzọ ọhụrụ Chief Imo maka ọ na-abụ n'afọ Chief Imo egbe ikpuru ala kene ya mara ya afọ na ana nwa m nwoke ahụ nwa m nwoke agafee onye ka Chief Imo gbachiri nwa m nwoke azụ chai were ịtalị 12 pịagbasịa nwa m nwoke ike Maazị Okeke ọ bụrụ na o ji ekwe m ghọta ihe na-ekwu bụ na nwa gị hụrụ Chief Imo ọ gbaghị afọ naanị o kereghị ya o were mgbada wee gụọ ya nyụọ ya ịkpagbu o tiri ya ọ pịrị ihe a na-apịa nama arụ ọ dị mma onowu ana m agba aje na ka igwe ka m kọwara igwe maka mkpụrụ arụ ala Chief Imo na-eme n'obodo anyị a ọ bụrụ na etinyere ya ọnụ tinye ya anya ọ ga-eme nke ka nke echi achara m ụzọ na ka Maazị Okeke ele m isi wee gwa m ihe Chief Imo mere dị mma otego nji na-anụ iberibe akụkọ gbasatara Chief Imo n'ihe ọ na-eme
mana mam na ọ bụ eziokwu ngwọdụ mma ere m isi gwa m ya wee hụ ka m na-esi jee ejebe na be maazị Ilodibe mgbe mkpọpụta ya mụ na ya ata akị ntị mụ na ya atụ aro sorozie jebe chifu Imo jee nukwu n'ọnụ ya ka anyị wee hapụ ibi ikpe n'ọnụ otu onye ya maazị oke ka anyị ma atụ asị ihe chara ji na ebeghị Olowu aga m ekwe mba ekpebigo m n'ala obi m na ụkwụ m abụọ ga-abanye na palasi ikwe n'ụbọchị taa ọ dị mma ka mkpọmarị ya ọ dị mma ele anyị siri kpebi na ana n'obi gị ka ị ga-esi jee eje na ana n'obi gị wepụtakwa mkpebi ahụ dobeghị maazị Keke o doro gị anya na ọmụnwa bụ Olowu Igwe nke a doro m anya o doro gị anya na ọmụnwa bụ Olowu obodo a amakwa m ka ọfụma o doro gị anya na ọmụnwa bụ onye isi nze na ọzọ nke obodo a ihe ndị a niile ama m ọ dị mma ewere aka nna itie nwata ihe ewere aka ekpe ọ bụrụ mgbe niile o gbachita ya azụ ọ bụrụ mgbe niile o chifu Imo akachiri ya echi onye arụ echichi a na-abaghị isi maka anụgo m ụmụ kepụ ama m n'eziokwu mana ere monos na-edo ihe echere mụ na maazị Ilodibe anyị eje anyị jefe ya anyị agba ya ajụjụ ọnụ nukwuo n'ọnụ ya anyị kọnkruduo with chifu Imo synchronize ya with chifu Imo decide ya n'ihe niile merinu n'ọnụ chifu Imo dịka ere na-esi nnukwu n'ọnụ gị anya handụrụ issue ahụ onu si ya adụ mma nye a diabolical instruction oye furu biko hapụ nsogbu ada njem na nke ka m gwere ya otu isi ekwu nke Ilodibe ngwanụ ji nwayọ jee nke ọma nke na-aga na-awụnye elu na-asị ha ma ọ bụ eji ha mmachụ gị ọsọ nsogbu dịkwa n'obodo anyị ndị mkpụmkpụ nsogbu dịkwa n'obodo a ndị mkpụmkpụ mmadụ a na kifa ya kpo ife nka ka ya kpo ya ndụkọ dị nka m nọ n'ala ndụkọ iwe na-egwe m ndụkọ obi adịghị m mma ndụka kụtụ m aka gwa m na ihe ụlọ ka m na-alụ ka m tete ndụka ihe a mere m n'anya chief akpọrọ m n'ọnwa m n'ihu m kpebịa n'ifu n'ime ọya jeghị dakpo nwa m oyi na m ji ezu ike a na-ekwu nke nwunye ya na-eme n'obodo a chief a na-emekwasị nke ka nke ndụka ka ihe gbasa nwunye ya ụwa nwunye chọrọ ya mee ma ka na-ewute m karịcha nke chief a obere okpu ekpukwasara ya n'isi si na ashiri chief o ji na-asọpres ndị mmadụ na-aka onye yete eme anaghị a na-agbasazi aka n'obodo mana nwunye ya je n'ahịa ọzụcha ahịa ọmankụ ndị nwere ihe ụzọ ego ha nye nwa na-agagharị na village na-anagasị boys girlfriends ha lee n'aka m ji ezu ike aga m ihe a ga-eme ife ahụ ndụka aga m ihe a ga-eme ihe aga m ife a ga-eme ịma na ọnwa anyị nwa n'azụ okwu ya bịa na mmezu n'obodo a anyị ga-ama ihe a ga-eme ihe a ọdịkwa m echi ọchị obi ka na-agbawa m chief gaghị eji iwe okay ọ mmiri chifu Imo worldwide enweghị ihe m rụziri ihe ọla m sa ha n'aka otu ese oke m ya bịara m echichi amaka ọwụ ka a ga-esi mmadụ na ọnụ echichi ya na-ataja gị ahụhụ ị kwesịrị gị isi echichi gị dị echichi fụ ya bụ gị gafee echichi na-echi ịghọtago mi tuwe mie tuwe mie tuwe mie get nwoke m gee m ntị na esi onye na eweli iwe biko chere Emeka mkparịa ga enwere nkịta na-agba ụja nga emecha ka mkparịa gị biko na enwere nkịta na-agba ụja nga o thank you bịa chief Imo ka isi akpọ ngịrị abịara m ga-abịa ịgwanụ taa ga-awụ ikpeazụ m ga-anata ụdị mkparị a n'ebe ị nọ ị na ihe m na-agwa gị na dụrụ aka na dọọ na ntị gị taa ga-awụ ikpeazụ m ga-anata ụdị mkparị m natara taa maka gụwa ọ dịla gị too much ọ naghị gị chasịrị chief ibe ole gafe chief Imo anachide mmadụ ihe ya n'aka ike imegide ifu na ịrụ nga nwunye gị nọ ebe ha n'ime ahịa asịrị ha gị na-akwụ ụgwọ ọgbara na-agba ọnụ ọnwere ka ị chasịrị chief n'ihi na cha ya nwedị ngọs ịhụrụ ị ga-ebu iberibe nga ya wụ n'ụlọ m maazị Okeke ịhụrụ nwa m pịa nwa m ihe tinye ka ngati pịa tiri akị ọnwụ na-emenụ ele ihe kpatara ụdị ihe
I'm really hot also Kishan Shishi. You just ship an issue or what to be daughter. Like answer, so here you like Andara. Hamora in here. Mora in here, ik wat church in here, and go in here, Imo Comedy. I'm really hot to shin Shishin Alan. Eh? Nila no one, so long got it patriarchy. Makangri, or put in Shala, and would you go? Would you like a piano? I told a minute of the pen or Saha, Bilo Tatagawa, Yeme, Makachika Makataka Shant. Hey. Nkịta na-abụ asọ data ahụ. Yes. Kamgbe m gbara wụrụ onye Igbo na-aga aga elo a na-ekwu sị nkịta na-agba ụja adata ama. Elega nkịta ọnọkwa. Chere na maazị ọkụ. Ihe ejiri gara akpa nkwụ iri nwa wọshịrị akpa slik agajega akpa asha ngwa agajega wọshịrị sack bag yiri gafete na Royal Compound bịa nga na-eti wowowowo ọ maka na nwa ga-apịnye ụtarị maka na nwunye gị gafere m okele dị mba ya mba ya ka ijiri hụ ọnụ hụ ụkwụ galie ije ga kpute nga ka Chineke ka aga kelewe Chukwu gị na taa ịbịara mgbe m nọ na egudu mudu ọ bụrụ na m nọ na gbadị mudu maka ịbịa nga maka Chineke ọ bụrụ ihe ị ga-eme nyere ashị m gwa nsị akwụ nse wuru chief abụọ mkpọkọ ndị isi ibe m anyị gbakọ agbakọ wuru okpuni nọ n'isi gịnị anyị were deme nke ashi weta ya ọsụ nke onye m kwuru ga-ekpupụ m okpu n'isi emechara m etichara ọ gaghị abara gị maka Chineke ọ gaghị abara gị ịmakwa ihe m ji gbacha gị nkịtị iwu na elele m ga-anya lecha anya ndị Igbo a na-amasị na m na mmadụ na-enwekwu elecha ihe m na ya na-enwekwu ya wụrụ m nwoke akpa wọshịrị nwoke akpa mgbudu gị ya ego akpa ndụ bịa gara ote gara ọnwụ bata na kọmpaụndụ Chineke kereke were ti foto esikwa ihe ọma gị gara ebe isi bata nga na-etiwowowo ka nkịta ka kelewe Chineke na ịhụrụ m na gudumudu kelewe Chineke gị na ịhụrụ m na gudumudu imega m ite m mgbe iwe na-ewe maka Chukwu ihe m na-eme gị tụya na ala asị ụgbụrụ ihe ị ga-eme maka Chukwu ụgbụrụ ihe ị ga-eme ara na-agba gị ya end ọta ụgbụrụ ihe ị ga-eme ka m kwurie ise nwere ihe m ga-eme igide anya shi ise nwere ihe m ga-eme ụgbụrụ ihe ị ga-eme Igbo chifu ime nwere ihe ị ga-eme mụ na gị bịara ịmashi na kọm eshiri gị chief shi ego nze ji na-ekeli ịma chief eshiri m ịma level of my chieftaincies ịma na ụwa niile gbakọrọ aka esi eshiri gị chief mmadụ ole ka ị hụrụ nga ahụ ọkwụ m ruru ndị atachiri ndị poor people around the community village mụ ndị gbakọrọ ọnụ achịrị nwa cotton wool ji ekpa sweta kpa ige gị n'isi gị na-aṅụsị eshiri gị esisi esi m siri esisi ọ bụghị nọdụ ngụwa ọkwa gị biri esi gị m esisi m nụrụ ngwa na abụrụ isi kiri bediri mbụ m nọrọkwa nga m nọ na-elu ukugo nnukwu ogo m endurance nnukwu ego nọ lukucha m ego endure ọ bụ ihe ụdụ kapịlarị ndị mmadụ bịara si m esisiwe ọ bụ otu mba siri m esisiwe ụwa niile gba mgbe ala Igbo niile tịkọta kọnọke ma bụrụ chieftaincies tụọga m ya n'isi chemie chief Imo worldwide ihe siri gị ordinary nze chef ordinary nze nkịtị ka mkpọkịrị chief esiri gị ị na-akwụzibeta ụgwọ chief go enweta ị gasịrị asị na mkpụkụ gburu ikpiri chiwe mmike igide emelie isi maka emelie kachi ise kama tọpụ ya na lọgwụ ọ na-agbọgọ ọ na-agbọgọ chief ọwọ siri gị Igbo bụ onye sị ka mokpu nke ka ịwọ bịara anyị anyị ifugu we maka Chineke bịara anyị ifugu we igwe ga ne mbọsị ngapọ igwe ga ne maka Chineke igwe ga ne sika anyị bịa chọọ igwe ga ne igwe ga ne ọ bụ hụ ọnụ osi ke oke igwe ga ne ese ka mo igwe ese ka mo ga anọ
Dia? Inukwa yarashi. Obi wuru. Ele ki yesa chief face hotel bịa m n'ihu guzuru. Inwekwa respect na ndago. Inwekwa na respect ọ resi m mkpọrọ ka makwa ihe ọ pụtara. Respect ọ resi m mkpọrọ ka ihe ọ pụtara na English ka ị na-amadi ya. Ka bịa m n'ihu guzuru. Kama singa apostle ma we kele kele dum. Ma o se brala kele m ton chief Imo worldwide. Chief na obi na moto nye shiri me. Chief agbako hotel ma bụrụ hotel ga na m n'isi edam. Kwani ke nwunye moto ego iwu ego ga n'isi iwu gị nwa ya ete kwere ngwa singa apostle m ngwuru kwụsọ bogo ka nwunta. Ida ne Use run akpọgị chief Imo ka akpọgị chief ngiri ụbọchị niile ka onye oshi otu ụbọchị ka onye nwe ụlọ chere ọmịka ị na-atụrụ ilu nwanza esi niile nke onye nwe ụlọ mbọchị niile nke onye oshi ya bụ ụnụ ndị oshi nunu ụnụ bịara nna nke onye nwe ụlọ ya waanyị maka na ọwaanyị nwe n'ụlọ ọ ndị bụ igu ka ewu na-eso anyị nwa bụ igu ka ewu na-eso ịhụ na ya so dị afọ gị chịkọchiri ụmụ achịkọta maka Chineke unu ga-esi m n'ezi na-apụ ote m gwelu kwelu m gwuru okwu chief zọgbusi ọnụ ụnụ nwụchia one time chiri m n'ezi n'ụpụ ọsịsọ na-atịrị m ilu nwanza ọ bụzịka na ị nọ m ntịrị nwụrụ ihe ụda mara hụ oge n'isi ya da aka oyi dem you dem use run ị nwere obi na-anachaghị nwaanyị ya ofu n'obi na-ama ọnụ n'ogu m nwa m ji ezi ike Imo na-amị ya tii na moto ga-afọkacha nwa m ịmasịgo ụmụ nwaanyị Imo ịnwụrụ taa echichi gị ahụ iji eko m ga-agwụ ya n'ala ebe a gịwa lọlọ gịwa akpọ gị lọlọ ị na-eko ọ kpọbara ị na-eko ị ga-aga n'ahịa n'aka ndị nna ya ihe ị ga-enye ha ego nke ekwe gị kparịwa ya ihe ụnụ abụọ echiche echiri ụnụ taa anyị ga-echi achị ụnụ ebe a okoro igbugo oge oge m ọkụ na-ahụ igbugo oge bịa nọgide anyị ebe a asọrọ emenime m ọnụ anyị nọ into your pity anyị nwere ihe na-akpọ conjugal bliss n'ime ndụ ọnụ ya wụ ebere unu eme nna anyị nwekwasịkwa tapsi n'elu ya wụ ndidi ka anyị ga-enwere ọnụ maka na anyị ma na ụlọ amadị ihe unu na-eme ụlọ wụ small children mana biko o si na dị ebe unu na-esi na chief esi na lọd esi na anyị understand n'ezi na ya wụ iguzo anyị n'ihu wụta atụ ịsa anyị birikwe na unu ga-ebigbu onwe ọnụ ya wụ chief esi chief bụrụ akpịrịkpọ chief esikwara ihe ọma onye ukwu na-aba ihe mgbọ ọya abalị Rottweiler chief Imo Rottweiler ọ bụ ihe mgbọ tụkwasị m ya lọlọ esiri oke lọlọ ọ napụrụ agụ ihe ọ bụ n'ọnụ nwaanyị a ga-ebuli elu ma ọmụ ihe ha nna ịgbụrụ ọkpịrịkpọ n'obi afọ egwu ada atọ afọ o wee buru ụzọ anụ nkịta na-agba ụja ga-ata arụ ya ụlọ owo small dog ya wụ nkịta nta ụnụ na-agba ụja n'efu ụnụ rashi ntị ego ụnụ n'okpuru okwu chief echinesi nri otu ezogbu ụnụ ka nne la dem all of you ụnụ nwere ka anyị ga-eji abịa mgba hụlanụ na-ekpe n'anya anyị kpọkwa ndị onye ha ndị gajenti anyị ndị gajenti anyị kpọ kabinet ndị agha nke igwe ndị gburu ọkpịrịkpọ na mmadụ mba ụmụ agha ka nụ larụ ọnụ ọrụ ọnụ ọnụ ndị agha m Imo asị m ọnụ gbula ha ọnwụ egbo ka tụrụ aka ọnwụ na-anọdụ ihe kwuru asị gbula mma agha ịgbawara nkịtị ọnwụ na-egbu ọsọ na-ebu ụzọ eru ngwa ihu na-ekpechichi gị
ngwa egbula oge okoro gbutuo ya ha nye m ogbu ahụ na isu okpunu iwu ogbu a ndị ogbu ọzọ mgbe nye m ogbu a na okpu agbakọ bụ ego nke ka nwa obodo ha kọnụ ga-egbupụ ihe na nga ogbunu unu bulie Dakilie na nlo duro na nro gina mi ko ro ko no o mi che ipora mu ga na shi na ro ebe nguchi ya ndo me la kwa hajamo kama ule dem bi tem na bru mana ke ko cha mi ke na bru zu kwa no ya mo na ro kita wa sun kai la bru Imo ehuru nno ano to na ro ya no na ro ngwe mbia ro kema mi na ro ya no ni me ro ngwa mbia no na ro ya to na ro ngwe ndo nga ngwe ndo nge kiso na ro na kiso para de kutebe na mori ndo tonga sa kantu di ke mama apata ma ki ke ro ni ya me na ba ngaka no ali ke ndo go tra ku he bisha we ba ile mana ba ko mu bu ni ndi Igbo ni le to ko no ba ha ba ko be shi na ke shi shi chief shi lo ai bi no lo ku lo ma mo te mutu na ibi ya to ka le le ki ibi achi ai bi ko abia chikre chote jiri na ke iwe chago no ya melo ya wenden so ya wenden de ni mo kwa ni nkem ya nya ka no ro ha chote ai na ka ka mana ne se purai e bo la ka fra ne to ya ito me togo ma ke ti ka ki na no ai to ini me tambe no ro ya ni ma na ra mo ko no ma mama emechagiri ime na nra akachi ime nwoke kọrọ ime nwanyị ịmụta nwa ngwa ime m enyi m ime ama amụ maka arụzi m ụra ruo mgbe m tetiri m ụtụkwa nwa ya bụ ihe na-agwara isi anyị ka chọtụta gara ime na arụ mana egide amụ ụmụ bịara ụra ahụ dibia mụcha ndị na-egara ozi a na-etiji gị na ote ndị ụmụ nwaanyị agbakọ a na-ekunye gị n'ọnụ ndị na-asaga ahụ ndị na-emezi gị isi gịnị nnọọ ka onye bi na pilot machi na-ebiji anyị moto ebutecha moto ibiga ebutecha dọla enye anyị na-eko ebe ụlọ anyị gafere na-eto anya
it must be you know your biabo. Sarah. Woman, child. Gata lazy. Get him. Not naked. I'm a lap booba. Remember, I ain't got a lap. I got to around his shit. You know what? You know, give you a robber or plato. Penny, you know, you get this shit. And I'm not many money. After the gas, I hate to take you and Nano, and he will not be here. After me, the other side, and got here. MLMN integrate monotogaro, and what I lash it. I'll gas as now, but wish me keeping gas. Give me whole time. Get low. Imo Comedy. Baby, ihe anya na-ahụ na-eduhie ụwa amaghị na Chukwu nke igwe bụ ebe ndụ dị. Asị m oriri na ọṅụṅụ nke ụwa ọ bụghị ebe ndụ dị. Ịkpọasị na mma nke ụwa ọ bụghị ebe ndụ dị. Ndụ dị n'aka Chukwu. Ihe anya na-ahụ na-eduhie ụwa amaghị na Chukwu nke igwe bụ ebe ndụ dị. Ihe anya na-ahụ na-eduhie ụwa amaghị na Chukwu nke igwe bụ ebe ndụ dị. All right, thank you very much. This is Chief Imo and his crew. We beg all of you to keep subscribing to our channel, Chief Imo Comedy on YouTube. As you do that, God will bless you. God will bless you. Hip, hip, hip. Hooray! We love you all. We love you guys. We love you. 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 We love you.